wee dị ndụ wee lue na ọdịzi otu mana onwe oge elu anyị fụ ka ife si aga anyị na-agba mbọ ịkọwa alfa wenata n'aka na eme ya etinye nọdụ na ebe ị na-ele efe na-eko onwe gị akụpe ndị mmadụ abịa na-egolu na ife a na-agazikwanụ n'ikuku ụfọdụ n'ime fe ekwetara wee bụ na omesi osi etu a wee pụọ mana achụba anyị achụkwude nwụfa kama efi onye ya agbanarịsị ya nche obeti ọdụ obeti ọdụ ife ya eji eme eyi etenwu ọdụ ya anyị eji nwe ete ofe anyị eji nwe eme nkwobi anyị eji nwe eme pepe soup jollof rice ife anyị eji emeri nne ya na ọ bụrụ na n'olileanya agasigo kama ọ ekwue ma anụlụ anyị na-agwafa mgba a na-afụ ya nọ onunwabụ ndị gụrụ akwụkwọ onunwabụ ndị gụrụ agụ anyị nwabụ ndị na-eweta ego eji eme ya ọkwa emere anyị ego anyị echi ya taa azụ rapụ na ife ahụ na-ekwu o wee si etu a wee dị mana ọ ga-adịsị mma ụfọdụ n'ime fe aghọtago na-abanyekwa ofu YouTube ọzọkwa dị na ya bụ na anyị gbalụ mbọ bido na-eme ife ejije ndị ọcha wee fụ ya negide ya fụ na ife a bụ Naijiria bụrụ ibu wee fụ na ife a na a na-enweta nwa ego na ya nke afa na-emezi n'onwe na befa bụ YouTuber na ndị ọzọ fa wedata ya ebe a si ime gị tinye kafa kwụọ agha ụgwọ fụgị etu a kafa si wee ji nwa ya wee wepụ ya n'aka ndị be anyị bụ ndị na-eme na-ele yọtago enweburu Africa Magic mgbe mbụ enweburu ya ka anyị megide ife a anyị nọrọ ebe a na-eme ka anyị dị nwụọ ndị South Africa bịa tinye ofu ka ọ dị bụ mbụ kịtazi fabiazi nya kezie ya na mpọ n'ụdị dị iche iche na oluziri saa ekwue ma anụla agha ofu okwu a ka m na-ekwe na-agwa ndị be anyị ndị ji ego wetanụ ka anyị bidokwa Igbo film wetanụ ka anyị bidokwa Igbo film ọ ga-abalị unu baalụ ndị be anyị ọtụtụ ndị ntorobịa anyị akara aka fadị n'ife ime ejije ka jụrụ ejubala abalị ma ndị kwesịrị ịgụ egwu ma eti ma ịgba agba ọ bụrụ iwere ego gị je na-etinye n'obodo ndị ọzọ onye ji ebe ikpe igwurube rapụ ụmụnne ya ndị nke fere efe kedu onye ọ bara uru weta na ego unu ka anyị tinye n'ejije nke Igbo unu amụgo na Bob Manuel ọ bụ nọ n'Igbo eso m na ya ọ bụ n'oyibo ịbịanụ ịpụta ka anyị sụọ ya na onye ji eru Igbo anyị egwu gbara fa na abụ mana bịanụ ka anyị tinye efe ejije a nke be anyị ka o yie ife